ụmụ nwaanyị unu mana competition na-adị ọkwa unu ghọta ka isi ga ama ma nwoke ọ like gị ọfụ gị n'anya ọfụma bụ ọ ga na-ajụga gị ka isi eje ana ọ ga na-akpọ gị na fonu mgbe niile ụtụtụ ehihie abalị ọ na-ajụ gị ma ili ihe ma ilire ka ije gị ọ na-achọ ka ọ mata ije gị ịma na nwoke ahụ fụ gị n'anya andị ọzọkwa nke abụọ bụ ọ ga na-akọkwala gị maka onwe ya ọbịa ọ na-akọchala gị maka onwe ya nnọọ ka o si eje ana even ọ ga-agwacha gị ma secret yesef ọ ya agwacha gị ihe ọ plan ime n'ọdịnihu ọ ya agwacha gị plans ya ọ gwacha gị plans ya like this ịmara ọchịpụta mkpụrụ obi ya gbaa n'anwụ like this ọchịpụta mkpụrụ obi ya gbaa n'anwụ na-agwa gị uche and ụfọdụkwa ọ na-eme ka ọ na-eme gị oke control ọ na-eme ka ọ na-eme gị oke control ịmara na nwoke ahụ like gị ọ na-agwa gị ka o si eje ana nya ihe ọbụla ọ na-eme ọ na-agwa gị ya ọ na-agwa gị ihe ọ plan na future ime ọ na-agwakwa gị ya ọkwa ịnụ na-ege ntị ụmụ nwaanyị gee ntị ọ bụrụ na nwoke nya gị na ya na-eme relationship ọ nara akpọ gị ọ nara ajụga gị ọ nara akpọ gị mgbe niile nwanne m ị na-egbukwa oge ebe ahụ ọ ka mma na iwere anya chọba ebe ọzọ nya ilu ka o dị ọdawe maka mkpọwa obi maka disappointment ịma na o nwere onye ọ na-prioritize onwe onye ọ na-prioritize attention ahụ ọ nara enye gị o nwere onye ọ na-enye ọ bụrụ gị nwa bụ isi nwaanyị ya ọ bụrụ gị nwa bụ eze nwaanyị ya ọ bụrụ gị nwa ka o tinyere n'obi o tinye gị n'obi ọ ga na-akpọ gị mgbe niile na-ajụga gị ka isi eje ana nke abụọ bụ na ọ ga-achịpụtakwa mkpụrụ obi ya gasara gị like this and ọzọkwa bụ na even ma past life ya ọ ga-akọchalụ gị ya ọ tara afọ wee succeed ọ ya agwakwa gị ya ọ amụrụ ya na golden spoon ọ ga-agwa gị ya ihe niile gbasara onwe ọ ga-agwa gị ya o nwere nke ọ ga na-ezo ezo ifụkwara anya onye na-ezo ihe ezo ọbịa nnọọ nọrụ gbụdụrụ ọnọrụ nnọọ ka anụ esi n'ọkụ nọrụ ka ede esi n'ọkụ na na-enene gị ka foto ihe ọbụla imete nnọọ ọ rapụ gị ị na-emekwa ka o si so gị ọgba gị nkịtị ya na onwe ya a na-emekwa ka o si si ya onye na-adị na-enebeli gị anya na-etinyeli gị anya especially communication a na-akpọ communication nwoke fụrụ mmadụ n'anya wee nwee good intention especially na-achọ ịnụ ya ọ ga na-akpụ ya nya ugboro ịtọ na mbọsị ugboro atọ ka ọ ga na-akpọ gị na mbọsị ọ na-eli nri ihe ọbụla ọ na-eme dị mma ọ ga-achọ ka efu ya ihe ọbụla iji enyi na ọ ga-achọ ka efu ya ọ bụ onye anaghị eme ụnụ ahụ nwanne m chọọ way gị short look the other way ịma na onwe gị onye ọ na-enye attention ahụ na o tinyere gị n'obi ọ bụrụ na ihe anyị kọrọ dị gị obi mma nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ ma folokwe na anyị mak ya folo ma ọ bụrụ na ị makibere folo mgbe ọzọ anyị ga-abịakwa kọọlụ unu ihe dị mma unu ga-alaikwu ya ndeewo ka emesịa.